Chukwemeka Victor. Mbo school eka. Okay, Chukwemeka Victor. Chukwemeka, I want us to have a conversation under 1 minute. If you cannot put any English word in it, you'll be winning my 5K. Are you ready? I'm ready. Okay, tell me why you love your father. Like it. What's up, guys? It's Mr. Fenas. You know how we do. Today we are live at UNEC in Enugu. What we do, if you can speak Igbo with me under 1 minute without putting a single English word in it, you could be winning this 5K. Can you do it? Oh yeah, now find your way to UNEC. Let's go. What's your name? Arinze. Arinze, if you can have a conversation with me without putting any English word in it, you'll be winning 5,000 naira. Are you ready? Let's have it. Ecuador. Okay, Arinze Biko, tell me why you choose to go to school instead of going to learn work like every other person. Ecuador. Sekanja akwụkwọ na oge ugbu a akwụkwọ bụ ihe dị oke mkpa. Okay. Why nọ n'ime keta emego akwụkwọ awụrụ dị mkpa na onye na-aga akwụkwọ. Okay. Ịga akwụkwọ. Iwolokwanụ kedu ihe ga-akpọ ya na. What you have now? Stalling hard rock, we are stalling. Okay. Iburu mad no one. At least you look one your. At least. Tell me, are you married or single? Anuberomdi. Okay. What is the kind of man you are looking forward to marry? Ncholoye demma. Oye were ezigbo agwa. Onye tokwara ogologo. Maka na etoro m ogo. Okay. Kedu ụdị ụmụazị ị ga-achọ ka Chukwu nye gị? M ga-achọ ka Chukwu nye m ụmụaka buru ibu. To obele ogo, but Speak Igbo with me without putting any English word in it. Ị ga-abụrụ nke gị. Ka anyị bido? Okay, gwagodu m afa. What's your name? Afambo Koliti Nemerem Godum. Where are you from, bro? Anambra State. Anambra State. Okay. Coach, what inspires you to go to school? Ife mere nji bịa ụlọ akwụkwọ. Ka m mụta ihe. Ịmụta ihe? Okay. Ka m mụta ihe ka m nwee ike wee bụrụ ezigbo mmadụ na ntocha. Ezigbo mmadụ. Kedu ihe ị na-agụ? Ana m agụ med lab. Okay. Afọ one ọ nọgoro na akwa. Afọ na-abụ. Kedu ihe ị chọrọ ịbụ ma ịgụcha? Ngụcha akwụkwọ achọrọ m ịbụ med lab scientist. Kedu onye gwara gị ka eje gụọ med lab scientist? Ọ bụrụ onye gwara m ga-gụọ med lab scientist, agara m hospital fụ ndị med lab scientist mụ like ya ahụ. What's your name, sir? Afambo Jennifer. Jennifer, you're beautiful. Email. Okay. Jennifer, please, under 1 minute, tell me why you love education. Ihe mere nji hụ education n'anya bụ maka na ọ masịrị m n'obi ịbịa n'ụlọ akwụkwọ ma kụzikwere ndị ọbụla na-ahụ n'iro utu. Gawa n'elu. Ma kụziere ndị ọzọ na-eletu m anya ka ife si aga ebe a. Ọ masịrị m n'obi ịbịa ebe a na mahadum anọ. Okay. Thank you. Your live and no career. 5,000 naira will be yours if you can speak Igbo with me. Have a conversation without putting a single English word in it. Are you ready? Okay. I'm sure you have a girlfriend, right? Mba. What are you why? Ma gini kwan? Adibe mu njikere inwe onye nwanyị. Adibe njikere. Oh, adike it seems like you are a very serious student. Adira amacha. Okay. Okay, let me tell you something. Tell me what actually made you to decide to be a serious student. I see him na mbo ode nwa akwụkwọ ahụ. So you're not a serious student? Ọ bụghị ihe na-ekwu. Okay. Now tell me exactly what inspires you to come to university. Ihe mere nji bịa mahadum. Yes. Ọ bụ maka na m chọrọ ịmatakwu ihe dị n'ọrụ m chọrọ ịrụ ma ntokwu. What are the works?
inyocha ime ahụ mmadụ. Okay. This guy has won our money here. He has won our 5K, but we are giving him the 5,000 naira. Like you told me, guys. This is your money. Take. No. We're not playing here. We are real. What do you have to say? Email. Hello, my name is Mr. Fenach. What's your name? Onwuchekwa Helen. Onwuchekwa Helen. You could be winning my 5,000 naira if you can speak Igbo with me without putting a single English word in it. Is this something you can do? I can try. You can try. Okay, your time starts now. I want you to tell me what you love about being an Igbo person. Ihe m hụrụ n'anya iwu onye Igbo bụ na ndị Igbo bụ ndị hụrụ onwe ha n'anya. Ha bụkwa ndị nọ n'ụwa niile, ha juru ebe niile, ebe ọbụla ị gara ị ga-ahụ onye Igbo. Ọ ihe m hụrụ n'anya maka ndị Igbo. You look like a very intelligent person. What actually made you to be an intelligent person? Ọ ọdụmọdụ nne na nna m ma aka Chineke na ndụ. Are you tensed? Okay, now I want you to tell me one thing that makes you to love education. It's up. So she won. Really? You won? But she did nothing. Come now. You're already sharing the money. You guys are sharing. Hello, my name is Mr. Fenach. What's your name? Nadi Makwochukwu. Nadi Makwochukwu. Okay. Nadi Makwochukwu. Under 1 minute, if you can speak Igbo with me without putting a single English word in it, you'll be winning this 5,000 that I'm holding. Are you ready? Okay. Tell me what makes you an Igbo man. Maka m na-asụ Igbo. Okay. And abụ m onye Igbo. And Fambu Tochukwu. Tochukwu Ezejelue. Tochukwu Ezejelue. How many are you in your family, Tochukwu? I dey 5. 5 Abulo, Igbo, English. Jesus! My name is Mr. Fenach. What's your name? Afambu Chukwumakaris Udochukwu. Chukwumakaris. We want to do one program now. If you can speak Igbo with me without putting a single English word in it, under 1 minute, you'll be winning 5,000 naira. Are you ready? Chukwuma, I know you have a mom and you love your mom. Tell me the characteristics of your mom that you love. One, Gantrayana. Gantrayana. Afambu Chukwemeka Victor. Mbo onye school eka. Okay, Chukwemeka Victor. Chukwemeka, I want us to have a conversation under 1 minute. If you cannot put any English word in it, you'll be winning my 5K. Are you ready? And already. Okay, tell me why you love your father. Like it. Hi guys, I'm still here on UNESCO. I'm still looking for who will win my 5K. Just have a conversation with me in Igbo. Don't put any single English word in it and you'll be going home with 5K. Let's go. What's your name? Oluchi. Oluchi, you're beautiful. I can see that. Imela. Okay. I can see that you are hairy. Do you feel uncomfortable having hair like men? Once a good year. Once a good year. Yeah. Okay. Tell me 2 things that people love about you. Some people. Some people. Hey, brother, you say you can speak Igbo with me under 1 minute without putting a single English word in it. Let's have it. Okay. Baba, do you have a wife? Are you married? Okay, tell me where you meet your wife and why you choose your wife among other women that you were dealing with that particular time. Okay. So. Oh! If you want safety, if you want comfort, if you want to go,
to wherever your destination is. It is Oije. Can you tell us? Oije. Bokopi, say Bokopi. My name is Mr. Fernand. If you can have a conversation with me in Igbo without putting a single English word in it, you'll be winning this 5,000 naira. Are you ready? One Kaiwa. Okay. What's your name? Afam Ikechukwu. Ikechukwu. Are you married? Okay. Tell us what you are looking out for in your future wife. Anem ene achonwa anyi mara mma makwara ihe dịkwa ọcha achọkwa nwaanyị nwere aka ọrụ anaghị m achọ onye na-enwere ihe ọ na-alụ so hey God, I don't mess up. You already know what the game is, right? Yeah. Don't put any English word in this conversation and you can be winning yourself 5,000 naira under 1 minute. Are you ready? Yes. Okay, Onyechukwu, where are you from? Anambra. What part of Anambra? Ekusigo local government. Ekusigo local government. Okay, I'm sure you have a dad. Yeah. Okay, tell me things you love about your dad. Yango. Hi. Yendu afu nnam n'anya. Oh, maka. Ana ya maka mgbe ihe dị m mkpa. And now Thank you. What actually inspired you to come to school instead of doing other things that other women are doing? Maka na achọrọ m ịkpata ego n'ụzọ ziri ezi ma nyerụkwa ndị ahụ adịghị aka ka ha wee gbake. Oh, okay. You are into medicals? Eh. Okay. Tell me what you think about the society. Oh, ebe ndị mmadụ nọ wee na-enwe mmekọrịta na-arụkwa ọrụ ka wee weta ego eji ebi ndụ na ihe eji ebi ndụ ma na-agakwa n'iru. As a medical student, give us advice to our medical institution in Nigeria. Ihe m ga-agwa ha bụ ka ha gbaa mbọ ewepụta ihe ga-eji wee na-enete ndị ahụ adịghị anya nke ọma. Ọ bụrụ ihe a ga na-ezitete n'ebe mba ofesi ga na-enyere aka n'inete ndị ahụ adịghị ọma. Okay, thank you very much. You have won my 5,000 naira. So, what do you have to say to Voice of this media? In Igbo. Yes, go ahead. Ha jisi ike n'ihe a na-eme. Na-esokwa ha na IG. Okay. So ha jisi ike n'ihe na-eme. Anyị na-afụ ihe ha na-eme dị mma. So go on. Afa mbo Chinaza. Okay, Chinaza, I can see you are a student, right? So tell me what you're studying and what made you to choose that course. Okay, ana m agụ law. Law, okay. Onye ọkaikpe. Yeah. What kind of law, but go on. Okay, ana m agụ law maka na Thank you. Afambo Ginika Chukwu. Ginika Chukwu, I'm sure you are Igbo, right? Abụ m onye Igbo. Okay. So Ginika, if you can have a conversation with me under 1 minute without putting a single English word in it, you could be winning this 5,000 naira. Are you ready? Okay, Ginika, I'm sure you're of age to have a boyfriend. Do you have a boyfriend now? Why? Ọ bụrụ na m achọrọ mana kụwa dị kịta ọ dị mkpa na nwata akwụkwọ tinyere uche n'ihe ọ na-agụ o tinyechi uche mechie o kwesịrị ime o nwere ike chewe maka ihe ọzọ. Okay, are you saying that those that are in school but have boyfriend are making a mistake? Mba ụwa dị n'iche nke onye chọrọ ime o mewere onwe ya. So ke level ị nọ na school kịta? Nọ na We're in English, don't worry. Tell me what makes you a good girl. Okay. Ya nọkwa.
just chipping our money. 2, 3, 4, 5. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is Onije. Keronya Butelfa? Onije. Bokope, say Bokope. Bokope.